Ihe mfu na page nwanne anyị nwoke a Prince Chuks today na agụmakwụkwọ. Yes. Ụnụ ma na nwanne anyị nwoke a bụ egwu ka ọ na-eti. O tigokwa a lot of egwu. O nwere egwu nke o tiri, ụnụ ga-ama egwu a na-agụ ndị Igbo ga-ana, Igbo ga-ana lili, ndị Igbo ga-ana, Igbo ga-ana lili. Ọ ya nwa tiri egwu a. O tigokwa a lot of egwu nke mụ like chapụ. Mana o nwere egwu nke o release ọfa na-akpọ obodo. Ya egwu na ọ dịka o release egwu a ebe 1st of December no, which is few days back. Mana ihe m fụlụ ndị mmadụ na comment na comment section this our brother. Iti na-agụmakwa. Na-agụmakwa. Wee sị ka m jụọ. Kee mgbe anyị ga-ebido mataba that na United we stand, divided we fall. Ụmụ Igbo. Kee nu mbunu ga-ama that na United we stand, divided we fall. Because of na nwanne anyị nwoke a nwere ike ọ bụrụ nwe some things ọ na-adị ekwu ụnụ like ihe ama bụ the reason unu ga-eji ebe na-akọtọ egwu otili ọ bụ na-akọtọ ihe o mere unu na-discourage others from streaming to his music. Ọ dị very bad. Ọ bụrụ iwu na everybody ga-eme agree to you with ihe na-ekwu. Ọ bụrụ iwu na everybody ga-support ihe support. Ọ bụrụ iwu eji m na comment wee fụ ka people na-akpọli this guy na akọtọ egwu otili na discourage ndị mmadụ from streaming to his music. Ma ndị na-asị ya change they find that his destiny na music abroad his career. Ma ndị na-akọ a lot of things. Wee chekibe ndị na-akọ ya, wee chekibe ebe fasi. O wee bụ na ọmụmụ Igbo 100% na akọtọ their fellow Igbo man. Wee sị ka njọ, o nwere ihe anyị na-again from trying to pull our own down. The same thing goes to ndị bụ okwu ebuka obi n'isi ma ndị nke bụ Mathias n'isi. O nwere ihe anyị ga-ege ma ọ bụ na anyị pullube everybody down. Ụnụ nwa bụ ndị na-discourage people from egwu this guy na-asị na egwu ya atọ ha ụtọ. The same ụnụ a na-ege egwu ndị Yoruba na-eti. Ifu ndị ụnụ na-anụkwa Yoruba. Mana ụnụ ga na-ege dị egwu na-asị na ọtọ ụtọ. Ajụọ nke nye ji egwu ya, esi na like the beating. Mana nwanne gị nwoke tizila egwu na ijide egwu nino, ijide ino ụkọ na dị egwu ma dị beating o. Everything about the music ijide na-akọtọ. Ka enu mgbe anyị ga-ebido fụgbo nwaanyị n'anya. Unu ekwena ka m bido believe that Igbos love themselves and ekwu scam. That na this guy. I'm noticing say ihe people jakọtọ egwu this guy eti because of na the guy support Mathias. Because of na the guy support iya Mathias na-ekwu. Mwesi ka njọ or iwu come everybody ga support you support. That na somebody disagree with you na-ekwu does not make the person an enemy to you. That na somebody that ekwetara n'ihe believe emero ka the person bụrụ your enemy. Ọ bụ na we don't pull ourselves down. Do you think we are going to move forward? Do you think we are going to move forward? Until I realize that everybody must not agree with you. Everyone must not agree with whatever you believe in. Ọ bụrụ na like the egwu the guy eti, why can't you just pass? Ịmakwa ihe comment na page the guy makwa the kind of damage ọ ga-ebutelu n'egwu the guy eti. Even people love the egwu se nwere ike bido bezie yochebezie the egwu enyoche because of ihe comment there. Ọ bụrụ na ịma like the egwu, why can't you pass? Ndị Yoruba na agụ egwu weta asụsụ Yoruba na gụọ the egwu. Nke nwa bụ nwa afọ Igbo na aghọta Yoruba eje na stream the egwu na-eme enjoy na-agba the egwu si n'ọtọka. Na portable kwa portable mege ihe ọ na-eme gburugburu na ọ bụ go superstar. Do you know why? Because na mu Yoruba ada like ịkọtọ onye nkefa. Fanwa support video via support even self people na like the guy like beze the guy. Far force to go other people to love the guy. Mana ụnụ ga-egbo onye nke n'isi ka gala jidi onye akọtọ gidia until Nicola saw the person. Ọ dịzie mma. Ọ dịzie mma. Kọsịkwanụ ndịko ma ọdọkwanụ mma. Ọ bụrụ na egwu this guy tili atọrọ ụtọ, ọ bụrụ na ọtọrọ ọgụrụ tọpụ nsi kwuo. Why can't you guys just pass? Because I'm na egwu this guy tọrọ ụtọ. No, based on because of that this guy support her. Pastor unu. Mana support ihe ụka unu na-eme. Ka some of you pụta na comment zi ihe na-adịghị mma na post the guy. Everybody must not agree with what you believe in. Onwere country ga-eje n'ụwa bụ na enwe sọnsọ one belief system. Onwere ọdịrọ. So let's understand this.